Nwanne gee ntị, ezi ọyị amaka. Ewepụgodo ezi adị na eme ya ọyị amaka. Enwere ife mma kọwalị. Ọyị ọbụla gị na ya na-ayị ma ọ na-ede eme ofu ife, ọ na-ada agwa onwe na eziokwu. O nwere ọyị a na-ayị odo ya na ife abụ by force one. Onwe anything ọbụla ọ ga na-ege ntị. O nwere ife puchu mmadụ to ime ọyị. Ife puchu gị wee mebe ọyị bụ na ị nwere interest. O nwere ife efula ebe a like. Ịbịa ife anwa nso ọ ga-cost gị a lot. Ife ọ ga-cost gị obugodo one your loyalty. Maka o nwere ife efu ịchọ iji ya wee bịa. Ịbịa ebe a ị ga-ebe ndịda nke nweta ya kpatara na efu mmadụ ebe o bido na-ayị ọfụ o nwere ka ba na-adị. Ofu onye ọbụla aka amụ igo ya daa maka o ji asụ ụsọ. O nwe oge elue ọyị ewepụta basịzịa true color oge a ka ọyị na-ebitere ezi ọyị ya. Ịma na onye nwere interest o ji bịa abụọkwa ihe na-afụ since. Ya ka eji asị mmadụ be careful onye gị na-eme ka ihe because be careful abụọkwa mba nọ na-edoro shua. Ụfọdụ ụba ama ụdị n'ezi iwe edido obi from mbọsị enwe ọ na-achịlị. O mezie gị wepụtaba time ka ịjụka na-eso onye ebe onye a si pụta. Maka na ebe onye efu na street ka ịmụ ya maka chi ọ bụ na nna ya bụ onye ori dọnnọ ọ bụ na family ya bụ nnọọ pasta gị nwesef ịmarọ na ọ na-eji amụrụ ya na street. Ikekwe dressing ya mere ga attract. Ikekwe because na o ji ego ọ na-agba ezigbo moto like ya anya bịaba nso. Ya wee wepụtazi time ka ọ study ya gị. Mgbe ụfọdụ trust wa gị nye gị ife dị anya. Etu a ka ọyị si wee welu phone o ji azụ afịa nye ọyị ya pịkọrọ contact. Mma gwa gị ka esi eme ya. Igwe ya anị onye afịa gị na-abịa kpọọ gị na phone. Oluzie ọgwazie onye afịa ya kpọzi na nọmba. O ike osi ya na nọmba enwebeghị issue na eke na-etrace nọmba ma ọ watụ ofu akụkọ. O were aka delete nọmba a na phone onye a welụzie nke ya tinye ebe a. Ịkpọzie ọbịa setụlụ ọgị ịkpọzie ọbịa setụlụ ọgị etu aka ụfọdụ ọyị si wee kolusie ife ọyị mere ọyị. Interest o nwere ife o ji ya wee bịa. Wish na ọ bụ na nwa apa anụnwa ga-edebe interest ya ka agba egwu a ọ ga-efeva ọman onye iru ma onye azụ. Watch my back, I watch your back. Ọ ife a na-emela ọyị. Iyetego ya ka eji si na ebu ọdịmma. Iyetego ibu ọdịmma ekwesịrị na ọ bụ na anyị si ka anyị lụọ ọrụ a ka anyị lụrụ ya n'isi. Nke mụ na anyị na-emezi na-atụmeke. Nke mụ na anyị na-emezi na-esu n'imi. Nke mụ na anyị na-emezi ife m niile na-atụrọzi ịma ịpụ ọ na-azụ ịkọ ife na-akọzi about me abụ ọkụzi na yet mụ na gị na-anọkọ mụ na gị na-aṅụkọ na-ebukọ asa na-agbakọ klọb na-emekọ ife niile mbuzi obi mbunye gị mụ na gị na-eyikọ akwa na-erikọ nri na-aṅụkọ mmanya eche na ndị safe n'ezie ya. So ya na ifuru na ọka mma na-atọba ụtọ si wepụ ahụ. Ọ bụrụ na iyijuo na o nwere ife a na-akpọ excuse. Eyotego excuse onwe gị out. Ọ ha ya esikwa a na-akọ na n'oluzi nnọọ mgbe onye ahụ n'idi onye a ọgbawa dọ wee gaba. Ka ọma na sisi akwụ ka ayịlị onwekwa onye sisi ahụ ya agụ ebuli ya. Were ọ mmadụ kpachara anya daala amụ ada akwetu mmadụ. Amụ ahụ mmadụ mụgidere daada ọkwụrụkwa ọtọ nwekwa ọ ya amụkwa disema amụ. Cool down aka mere azụ mgbakọ orimili $. Adịgo nka nna adị ọ bụrụ na ịjụ na ime ebitere m njụ na mama ebitere gị ọya anyị ga-abụ forever. Those okubendem ndị akụsị na Warri, ndị akụsị na Efuru, ndị akụ n'Ugeb, ndị akụsị obodo dị iche iche Ibadan gbogbo batakwa ka na-akụkwa. Mmadụ na-aba wepụ interest n'akụ. Ya wepụrụ interest n'akụ ka emekọba ife. One ka iji. Nna m one ka iji. Achịkọ ito a na ọgba 900. Anyị agbakọzie aka were afa company nata 100. Anyị ma na ife anyị ji mefe abụ ofu nkeji. Ka anyị were atụba swell. Atụọ swell win. Tụọ swell win. Tụọ swell win. Company enwe ngrema nwee ngabasị. Ka ihe mere company ọ ife ime execute make a strong company. Mmadụ eto ezugo mmadụ na-abịa ezugo nọ
onye a mụ na anyị eje ịchụ anụ ọ na ọ bụrụzi ofu onye a na-akọkwụzi na ụkwụ m dịka ụkwụ anụ onye ahụ iwe na-ese okwu ezi ọya amaka enwere much ị ga-ege enu n'ọyị ulu dị na ya akarịghị ọghọm dị na ya obi ọjọọ anyị ya mara ebe anyị si nweta ya ka m na-agwa gị ọ mgbe anyị ji fụba onye ọbụla ka enemi die ọ mgbe aka be anyị ji mebie enemi iwepụ mmadụ adịghịzi onwezi ọ dị ka ya maka onye ọbụla bụzi enemi onye ọbụla bụ enemi ịkpataba ha n'ego onye a bụrụ na gị enemi nke ka njọ na mmadụ jere ịnụ nwaanyị jee ebe ndị ọgụ ya enemi ya anụbekwa anụ ndị ọgụ abụrụ gị enemi ya ka eji bụ ya mmanya ọwụwa ya na anị bịa onye ọbụla bụ enemi ọche na aya egbu ya ọga anyị mana nkwụcha abụrụ ụjọ ma ọ bụrụzi n'ụdị ya ịghọtago maka egbukwe nwere nwata na-egbukwe mma mana ọ dị ekecha anya ife onye mamalị ya ebe a ka m eweta ya na isi njedebe degị Igbo eze ụmụ Igbo